aha maka ndị na-eso nwanne ha nwaanyị eje agbawo ndị na-eso nwanne ha nwaanyị lụrụ di eje alụ ọgụ na be di ya eje agbawo ndị na-eso nwanne ha nwaanyị lụrụ di eje agbawo be ndị ọgọ maka in fact maka ndị na-eje agbawo be ndị ọgọ fa ikwuru nnọọ maka ihe nwanne gị nwaanyị kọrọ gị iwe kwuru maka ya wee jee ebe ịgọrọ ọgọ ya be di na-anụ nwanne gị nwaanyị iwe jee nnọọ maka ya nwanne gị nwaanyị kọrọ gị were kọcha akọchara gị wee jee ebe a buru ọgụ jere maọbụ ije kpọọ polisi maọbụ ije kpọje ha kọt ị na-emedi ihe ahụ ị na-eme na be nwanne gị nwaanyị ahụ ị na-eje ijiri ihe nwanne gị nwaanyị ji wee gwara gị iwe were ihe ahụ nwanne gị nwaanyị gwara gị wee were maka akpụpụ ọgọ gị nwoke kọt kpụrụ di nwanne gị nwaanyị kpoje kọt kpọrọ famili ha kpoje kọt maọbụ ije ebe ahụ jee lụba ọgụ maọbụ ije bibibe ihe dị ebe a ma ọ laba ihe n'iyi ịbụ mmee ịnidere eweta gị agba n'ime ebe agba gị mmiri mmee ka iwe ewu ị nwere ego nzuzu ego iberibe ego na-enwero sens maka ihe mere nwanne gị nwaanyị gwara gị ihe nwanne gị nwaanyị gwara gị ewu ijebe ọgụ ị na-eje dị ọgụ na mmadụ one na ndị ọgọ nke gị bịagwere na be gị bịa tie gị ihe ma ọ bịa lụọ ọgụ mmadụ one esigburu be ndị ọgọ nke gị nwa kpoje gị kọt onye nọ n'akụkụ ya sị naanị maka ihe na ọma ya eme kpatara o ji wee dị otu a ị bịa n'ịkpọ nwanne gị nwaanyị labanụ ibi kpọrọ nwanne gị nwaanyị naba maka na ụzọ eji nwa ada eshi ịkpọrọ ya na ọ nwere mgbe ga-abịa eruo ha nwee sọsọ belonging ha ebido kwe dị marriage ọ bụ ịkpọcha di ya polisi ije lụcha ọgụ ije gbuwacha isi o mecha n'ikpeazụ nwanne gị nwaanyị alazi ya mistake o mee ọ ya ala nwụzikwa ebe ahụ ngị nwa ihe eje nwụzikwa ebe ahụ ọgwụ ụlọ ahụ onye nwụzikwa isi nzuzu ndị be anyị na-eme out of nwanne nwaanyị nwanyị ọ ga-eje eme nwanne nwaanyị dis nwanne gị nwaanyị emegbubu ebe ejere iji edo ọgwa gị na ebe a na-emegbu egwu a na-ataba don't go fight maka na o nwere ike oru echi ha emechakwa dozikwa ka mgbakwa gị ada ama o na enyi na be enyi nacha mgbe anya dị n'enyi ara ana ka mgbakwa gị ọzọ ụzọ eji nwa ara echikwa echi maka mgbakwa gị ọzọ na nwere ka ụmụ gị etolite ha ejechọọ nne mụrụ fa efuru ụzọ o ji abụ kama onye ọba alaba kama eji eti ihe okwu ọjọọ kama ga-eti ihe ọnụ ọjọọ kama eji eti ihe iji ịgwọ ọgwụ kama ya eti ihe iji ịkpọ polisi kama ya eji iti ikpọ amị maka na ebe ọbụ na okwu na-ese round table ya emesịa settle every fight ọbụla na-adị settled on round table ọ bụ na enwe round table a ndị ọgọ ga gịnị ka ị ga-agbadefa mana ikpogbugo ha court ọ bụ na eti round table a ndị ọgọ ga gịnị ka ị ga-agbadefa mana ibegoba ha lụọ ọgụ ma ife ndị ara nwanne gị nwaanyị bụ onye gwara gị ihe mee ya ịnụkwa olu ọgọ gị bifo ijebe ọgụ mana ibi na be nke gị ibikwa na be nke gị andị omume nke ị na-eme nwunye gị nagidere ọkpọba ndị befa ibikwa na be nke gị ụfọdụ makwa ama ụfọdụ udokwalụfa anya na nwanne ha nwaanyị a na-agwa ya adịrọ mma mana emere na ijebe ọgụ ibe ewu mmee izuzu nwana na-eleba anya mmiri nwaanyị anya igbuoro ya mmadụ butere gị nne na nga ọ dị free igbuo mmadụ ebutere gị nne na nga mee ọ nwanne nwaanyị nwaanyị oge eji eme ya ịmakwa onye bụ ara ebu ka adịbe nna ejebe di ara ebu ka ndịbe nna ejebe di never done na this Igboland a dị gị nwere ike ndị bụ na nwere ike nwee ego ilu dị ọ bụ na o nwepụrụ it's not a crime ihe ị ga-emekọrọ nwanne gị nwaanyị ahụ bụ ịkwadosie ya ike na be di ya baakị ọ bụ ụdị ego gị ọdịchọ na ọ dị oke ụfọdụ si otu arapụta nwanne ha nwaanyị na be di gbagazie ya maka na ọ bụrụ na nwanne gị nwaanyị ga-echụpụta ya na be di nwunye ga-ama nkwe na oge ebikwa na bụ ọnụ nke nwa bụ nwaanyị ahụ na-eje akọba ebe ịbụ mmee maka na nwere ihe mere ka nwanne gị nwoke nwunye ya kweta na ngị nwaanyị si na be di pụta bịa ka gị na ha biri ebe ahụ it can be possible ọ ịpụta ya ela village unu and iruo na that village a ọhụ ihe ọbụla na ka ọ ga-abịa ime ndị bụ na-eme ya accept akpaghị aka n'ụlọ n'isi na di wee pụta ịbụ mmee asị amụ na onye n'owure ya gwara ndị bebe mana ịgwa ndị bụ unu ha abịakwa na alụ ọgụ ha gbara polisi na amị ọ kpatakpata nye gị advice ọ bụrụ na ị nagide nwa ya you go home maka echi
Osara nwanne ya bi Lagos, nwanne ya ji wee nwe ego, sịrị ọ bụrụ dị ahụ na nnukwu ego. Ihe gị nwere ebere gị ga-eji ebe onye bịara lụọ nwanne gị nwaanyị. Onye bịara bịa lụọ nwanne gị nwaanyị mee ego mee everything. Ijebe ọgụ, ijebe amị, ije polisi. Ihe a na-ejere ọgụ ma ọ bụ jebe amị na polisi bụ ọ bụ na nwanne gị nwaanyị amụọra na onye ahụ nwa m emere ego, unu sizie nwa m mụrụ, anyị ga-ejere ya court, eje mkpọrọ nwa m. Mana ọ bụ na nke a na-eme oretikwe m ihe orekọ m ọnụ nwanne gị nwoke ahụ ejere kpọọ nwunye ya ma nkwe ka ịbata na be gị. Very simple. And n'ebe ọ bụla ị hụrụ a na-eme nwa mgbe ọbụla nwoke na nwaanyị na-enwe okwu, nwoke na nwaanyị na-enwe okwu, oge esi n'aka nwoke, oge esiri n'aka nwaanyị, mmadụ na-aba ahụ nwere fọt maka ha ga-enwe fọt, onye ofu onye ga-anagide ibia atụrụ ije nwere ebe ndị ọgọ ebe nwanne gị nwaanyị lụrụ di eje alụrụ ya ọgụ. Ọ bụ nkwanye iji ịlụ ọgụ ahụ na ahụ onwe ka ihe siri ime kpakpakpakpa egbuo gị daa be ndị ọgọ, onye ga-akwụ gị ụgwọ. Kedu na-eje alụrụ ọgụ be ndị ọgụ gị ebe nwanne gị jere ije eji ibesawakwu na ụmụnne gị mgbe ọbụla kpekpekpekpekpekpe ịmara ihe a di gị si were sọ nsọ ka ị nọ nwa obe di na nwanne gị nwoke ahụ ị na-ekpesịrị ejikwere nwaanyị na ọ bụ na ihe ahụ ị na-eme na nwanne gị nwoke ahụ na-eme ya na nwunye ya na-eme ya na ya ma nnụ kpọọ my brother because na my brother bụ onye isi ndị agboro, because na my brother bụ onye isi ndị udo gachi, maka my brother bụ onye isi ndị nka, bụrụ isi ndị amị, bụrụ isi ndị polisi. Ara ebu ka adịbe nna ejebe di, ada ebu ka adịbe nna eje na be di. Imirikiti ndị bụ ogbenye lụrụ di taa lụtara dibe ndị ọgaranya, mana ha enweburu ego, ha eburu ogbenye ya eje di ade when they and meet up. Imirikiti ndị papa ha bụkwa na ọgaranya ejekwa na onwe ka ihe siri dị ebe o jere ije edi, onwe hope. Stop that rubbish. Unu megiri na that nonsense. Iburu ọgụ bịaba ma nwunye gị bịa ọ na-agwasị gị for what? Ụmụnne m kwa abịara mgbara m ọgụ. Ana m agbakwa ọgụ onye enyi na-azọgbu. Kpere ugwu ugwu n'ebe ijiri je di, onwe ihe dapụta na be di gị, were nwayọọ harmonize ya, were nwayọọ tọọ ọgụ ya, ịmara ya di gị siri sọbagodi ya na eji nwere mgbe ga-abụ ruo inwe that right ị na-achọ, not this early morning. Ndị na-agwụ ya maka ndị na-ebu ọgụ ejebe nwanne ha nwaanyị nụrụ di, ọgananya na be gị a ga-egbukwe gị, a ga-akụwakwa gị isi wute lesusu ahụ ya na anya iburu wee jee ebe a paakị ya na-ebe babi n'okpu enwute gị emu oge ihe n'isi ga-agbawa ụzọ na-abụ. And n'ihe na-ekpe ya bụ na iburu ọgụ rapụ be gị beba bịa. Ara ebukwa ọgụ ejebe mmadụ kwunu na-ezuzu, ara ebukwa ọgụ ejebe mmadụ, ara emekwa ya na agba ezuzu, ara emekwa ya na-enwere m ego. Iru ebe ahụ ụfọdụ ugwu nọ na data compound ejide gị etituo gị ịnwụọ ịna nwanne gị nwaanyị ahụ fiam. Ọ na-ebere ebe ahụ gbuo ọgọ gị nwoke ịna na prison, nwanne gị nwaanyị ahụ draw the trouble na-ebuteziri gị nri na-abịa eleta gị na prison. Anyị na-agbagharị lawyer ifu ihe itiri onwe gị, hapụ ya business, hapụ ihe ị na-eme. You have your own family. Everybody mind their family. Everybody mind their family. Control your family very well. Talk to your wife very well. Obono manogba nku omume iwe no bi di ocha onabagbodu. Mana make sure you pay to your wife. May ya ko di very happy ko wiki no erege. Maka na obo na nwunye gi nwa anwa akpọ hapụrụ go bụrụ maka wee na odochiga ya business azụ. Very etafufu. I respect women. Mena nwunye megide oru ana nke mfu na iwe de na ewu ya nke ka ọgbaghara m ụmụazụ. Nchange edeba lawyer. Makora promo mazi I can make move again. You need to be wise. Kwete, ụfọdụ nke nwunye gị gbakwara n'ogo, ọ dị gị na-eme gladima, debezie gladima n'akụkụ. Kwete, ka azụpụtagodi ụmụaka. Kwete som. Ya mara nke aka kacha adị ya mkpa kwete kene, ka unu bi nwụọ. Maka ha bụrụ gị ụmụaka ma nke a na-aṅụ ma nke 3 months ma nke 4 months 4 years ma ndị 3 years ndị na-arapụrụ ụmụazị wee pụọ. Bụrụ na ha adịrọ lucky enough nwe nwanne ha nwoke ma nwanne ha nwaanyị ma mma ha kpọrọ ụmụaka ledoro gị anya. Ọga ị ga-atọ n'ebe ị na-eme dị ụmụaka shop ga ada because you cannot go the market any longer with your time. O nwere business ị ga-eme with your time. You cannot even travel, you cannot go to any wedding. Ịkwa jụọ ndị na-ahapụrụ nwa pụọ ụdị afọ ha tara. Etikwuru onwe gị na mess o. Make sure you make peace with your wife. Una dị happy. Elebara nwunye gị ụfọdụ ife. Nwunye ga-elebakwara gị ụfọdụ ife. Una na-eto.
ihe a bụ okwu nwere ịgwa gị nwa wee na-eje ọgụ be ndị ọgọ ihe a bụ okwu nwere ịgwa gị nwa wee na-etinyeghị ihe gbogbogbogbo na-apụ ya pụọ na anwụ ya nwụọ ka ị mara afụfụ ije ka ịta gị nwa wee na-eje ọgụ be ndị ọgọ ka ị marakwa na ọnwụ dị ya igbu gị mmadụ egbu oge gị nwa bụ onye debere arụ na nwunye gị enwe ebe ka ga ọ rapụrụ gị ụmụazị ọ gaa dịka onye ara ọ ga-cheke ndị ọ dị ka efube ndị nwaanyị efube nwoke agbapụrụ ụmụazị nwaanyị rapụrụ gị ụmụazị onwere ada nne gị si gị kpọta onwere mma gị si gị kpọta onwere onye ikwu si gị kpọta onwere onye chọtara ka ị kpọta onye ọbụla si gị fesi edịrị gị ịtacha afụfụ ụwa ọzọ ịfụ nwaanyị respect a woman ado o nwere ike ịma like ya mana my point ebe a bụ ije n'ọgụ be ndị ọgọ gị kama ji for peace.